biko kwanụ ọkwa ofu ajụjụ a ka nka na-ajụ biko si anụ n'ọgwụ ka ekwue n'udo. Okay, group of gentlemen of anabaghara group of companies. Biko kenenu achụkwa nka njọ maka nke unu nwa bụ ndị dị ndụ. Ajụbuona m na the other video nke ndị nwụrụ anwụ ka njụzie nke ndị dị ndụ biko unu dị ndụ. Ewe katapọtụ onye a. That's nwaanyị obodo wee nyụchagide ya nyụchasịa ya anya wee katapọtụ it back to Nigeria, maybe from prison ebunayi. Or maybe na o tichago na fa tichasize emicha mmiri dị na micha ọbara. Imasifi ya emesi ndị bụ agagharịsị na street ndị bụ nọ na Nigeria na-ekpesa ekpe n'isi ka wee donata ya like otu esi wee donata onye nke a ngwa unu na-adonata ya mmịa na-enye Thanksgiving si na o bụ sọ isi nọ na isi ebiazi adị ya karịa ka isi onwe bụ before so isi a ka o bụkwa wee naba ụmụ ike ọ bụzi na-eji ekpere wee donata ya utu okpokoro isi na ọkpụrụkpụ anya. So achọrọ m ka m marụ ị nwere ụmụazị n'obodo a mụọ ofu mụọ Okeke mụọ Okafọ mụọ Okonkwo batalion ịlapụ wee bụzie na katapọt going na Nigeria. Biko asị nka njugodu ka unu si manage if that is ichete as woman being ibu na ichete hey no ọbara mbụ m ọbara ịbụọ m ọbara ịtọ m ọbara ịnọ m that is the first seed is pụta anyị na-arụ ịmụpụta that is ịmụrụ bụrụ mmadụ bụrụ that is obe nya akpọba daddy from that time uwe to iwe na unu iwe chetie ofu ịtọ ịnọ ise ichetie ka ihe ka isi efil ị na-achọwa phone number dị nwaanyị obodo a ka ịkpọ ọnya sị ka ịkpọgodo ka ị n'ọnụ ụmụasị ka efi na-emekarịsị. Ọ bụ na ndị nke akatapọtụ from n'ime wee naba o nwere ike maybe akatapọtụ efu ke na o tichaghị onye ka akatapọtụ n'ime wee naba nwere ike ọka nwee kọntaktị ma maybe onye nke etichaghị n'ebe a ọ chụpụghị ị na-ele arụzi n'iro mmiri na-amaghị na anwụ na-achaghị na-achagharị n'iro ndị bụ unu weziela ekpere wee kpọnata ya ịmago na nwezi kọntaktị ya since then ka isi eme ma icheta ụmụazị ya ọ na-aga ịnara Naijiria ibi ego obibi mee visa gbaa tiketi nata ebe a that's ikutu ume ị na-aba ikutu ume nweteta onwe gị that's ma okpokpo isi ma ọkpụrụkpụ anya rụrụpụtasị ịnagoba everything dịkwa normalize kwa then ibzogo n'ọkpa naanị nna ya ndị gozi Nigeria gozikwa ya again nwetetukwa onwe gị or maybe na o nwekwe nwaanyị bịakwa nweta onye Nigeria nwetara nọ omekwa ya obiọma ịgbawakwa mbọ nọrụkwa ọfụma ị na-eje mme visa gbaa tiketi na-achite si ka ị bịa fụ ụmụazị ya do ka isi efi ka unsi eme ma icheta ụmụazị ya ị na-eche ịbịa fụfa ọka ị na-achọ mmisi kpọọ Okeke kpọọ Okafọ ndị oyi nwoke nọ saịdị asịfa biko chọrọ m nọmba sibongile chọrọ m nọmba sibongile ka m kpọọ ya na fon n'ọnụ ụmụazị ị na-eme otu a ka ị kpọọ na fon n'ọnụ ụmụazị biko ka ekwuo unu dosa anụ n'ọgụ udo na ịfụnanya biko unu si kọwara unu m ka unu si manage ka unu si manage that is ịnọrụ ka ọ nọjọ si ị na-alụrụ ana ịkọchie that is forget yes that side ọ ichetie isi ime ka ọ ya gbaghara ya ịma na onwere m isi inwe iji kpe ya that is isi mba ịchọọzọ icheta this thing no just gwagodo m ka unu si manage because ọ na-ega nọgide na-eche ike mmadụ drop 3 4 5 or maybe even 1 wee nabazie rapụ obodo a ka isi anọgide cheta na nwa ya na ebe a ama ma ndị nke mpa ife mgbe aje panya o ifefa mesi mụsịa nwa na panya na kọcha akụfa afọ ọzọ nwa anya so ka unu si eme nke unu nwa bụ ndị dị ndụ kọwara unu m ka unu si manage wee na-atraikwa ịnụ ọnụ ụmụazị a ka o si ewute ka isi echeta ọ na-adị ka ije nwụọ poison ka ị nwụrụ nwa ị mụrụ ụfọdụ nwere ike bụrụ ndị isiri mpafa ọ na-adị ka ije nwụọ poison ka ọ na-adị ka ije dachiri moto n'ụzọ ka ọ na-eme isi mgbaka that's ọ na-apụ ya ala ma icheta ka ọ na onwere ife ije wee kpọrọ icheta isi ihe a bụ ife ejeta na panya ikpochapụ ya bidozie mụwakwazịa nke Nigeria o nwere ike mgbe ịdịgo 60 ibidozie mụwazi inwe ike na-adị 62 63 nwa aka na-eme pepepepepepepepe ị
ị na-eruzi 56, ị na-eruzi 70, 80, nwa sef anya dị etote nwa ya dị elu one nwa ije na obodo afụdebe. Kedu ihe ifiru ndị ala ma ndị ka nwee time? Work on your time. Ndị nzuzu iberibe ala gbagbuchakwa unu cha niile.